share the link na WhatsApp. Yes, I'm an even a walk. Let's share the link na WhatsApp. You share then a page. If you go make the free or Iota. Iota. Yes. It free. Quite even I'm supposed to your this. It free. Oh. Okay. You know go. So I know. Yes, it's in the corner. Mgbede ọma onye ọbụla tata mmasị Igbo ọkụma abụ m onye Igbo na nsọ ama m Igbo asụ ọkụma ụlọ ewu n'iwu na anyị bidoro obere leti ma netwọk bụ anya ha adịcha na mma anyị bidoro obere leti and akene nwanne nwoke Mathias kwetere ka mụ na anọrị ya n'abalị a kpaa nkata dịka nwanne but na mbụ anyị ji obere ekpere bido the program so that Chineke nọnyere anyị ndị nna ochie anyị na-ekwara anyị ndị our ancestors na-ekwara anyị so ekpere anyị na-ekpe bụ ịkpọku all the spirit anyị kwetere ka ọ nọnyere anyị na abalị a dịka anyị na-eme ịkpa nkata dịka nwanne so mmekpe na oyibo so that ka onye ọbụla wee ọsọ ọ nwere some of our followers abụghị ndị Igbo onwe ndị asa nwe ndị Yoruba nkwa ndị asa the country so anyị bido na ekpere na oyibo. In the Father, Son, and the Holy Spirit. Amen. Heavenly Father, King of Glory, we thank you for this wonderful opportunity you gave to us to be together as brothers, to share our different opinions, to share our different journeys of faith. We ask you to send up the Holy Spirit to be with us, to guide us, to inspire us, and to make us to have a very fruitful and wonderful conversation this evening. This and many more we ask of you to Christ our Lord. Amen. The Father and of the Son and of the Holy Spirit. Amen. So that one is here. I'm only Anambra, so I'm not so Anambra. And the other, you know, is more for he comment in our comment section because network I didn't have my nabanya. So onye mụ na anọ n'abanye abụ nwanne anyị nwoke ezigbo nwanne nwoke and anyị ncha ama ya ma because ọ dị o nwere followers ọfụma na Facebook and onye na-ekwu view ọfụma ịmara o nwere ihe dị na mmadụ kwetere n'ife one thing and they onkwa a way of expressing it, and which is that his own idea expressed. I mean, most of us were usable now the kind of words only use or the kind of names or so yes. So I may invite if I'm going to introduce and the and you will be saying opening katamana yakanabanya. So the floor is yours. Maazị ndewo. Ndewo. Maazị Chidebere keke ime. So adịghọ anyị na-achịchị ndị ọkaiti dị asa anyị na-achịchị. Yes, ejikwa m ohere a wee na-akpọku ndị ichie, kpọkọọ ndị nna nna anyị ndị anyị ji ọbara ha dị ndụ, kpọkọọ mmụọ na-emeri nrobo be nna m ife, kpọkọọ ihe na-emeri Nnewi be nna gị ihe, kpọkọọ Arọbụ n'agụ, kpọkọọ Amadioha, kpọkọọ ụmụada, kpọkọọ ụmụ ọkpụ na-ayọfado ododo anyanwụ na-agbara ife niile mere Igbo ji dee ebube. Na njem a anyị bidoro mụ na nwanne m chọrọ ịtụgharị uche taa dịka nwanne maka ama nkewezi anyị ekewa nwanne ka anyị abụgide ya n'ọchịchị ụwa. Ka anyị tụgharị a dịka nwanne ka onye ọbụla ghọta nke bụ eziokwu maka eziokwu were ọnọdụ n'ala Igbo site n'aha Chukwu na ndị ana. Ise. Dịka nsikwu na mbụ ma before anyị abụrụ ndị ụka, the first thing I hope we are human beings and we are Igbo. Amụrụ dịka onye Igbo before emedo baptizim na abụ m onye Igbo before ntolite wee mara ihe bụ ụka wee banye wee chie fada Igbo ka mbụ. So achọkwa ka anyị kpaa nkata dịka nwanne ndị Igbo ka mụ ebere Igbo na ụka anyị na-eje ebute ọgba ahịhịa na etiti anyị. Ụka anyị na-eje believe ife Chineke anyị bere Igbo
but ọ kwụsịghị ibute ọgbaghara n'ime anyị ihe mwa believe. And ihe title this topic bụ conversation, and many people may misunderstand because enwetasị message ma n'abalị ụnyaahụ ndị ma na-asị nwere theology mere Mathias ahụ mmehie ka bụta anyị abịaghị n'ọgụ anyị abụghị ime argument ihe abịara bụ ịkpa nkata. Conversation na-asị Igbo bụ ịkpa nkata, so nkata nwanne na-akpa nkata kwa ha nọ, so nkata nwanne ya ka anyị ji wee bịa ịkpa. So mgbe ndị na-eme expert ka emebe argument ihe program ọhụmụkọ argument ihe abụ nkata nwanne. And mma bụ eziokwu mụnwa agụgụ n'ọtụtụ obodo amụrụ na Nigeria, but agụgụ more than 8 to 9 countries as a missionary. And mma bụ eziokwu na Christianity na Africa is somehow different from Christianity elsewhere outside Africa. Mma bụ eziokwu ma na Asia ma na Europe ma na America, Christianity had somehow iche na Christianity dị na Africa, because ị ga-asọ like na Korea ebe nọ ebe chiri fada ha na-abịa ụka ka ha bịa fee Chineke, but na Africa anyị na-abịa ụka most of people na-abịa ụka ka ha bịa yọọ ihe gọọmenti kwesịrị inyefe ọ ihe ha kwesịrị ịrụ ịgba mbọ wee nwetenwu. Na Korea a na-ede mass intention, ndị ma na-ebook mass. I have been there. Nobody has ever booked mass ka ayọ Chineke ka o goye moto ọ ka ọyọ Chineke ka ọ gwọọ ya ọya, because ha nwere insurance onye ya ahụ juu na ọgwụ. Na parish ebe nọ na Korea anyị nwere free hospital, anyị nwere free restaurants, enwere farm, and akọchi ugbo. We share the food to the villagers, the elderly ones in the village. And we free schools apart from the university. And we but the primary, secondary school, high school, they're all for free. So you have a way of congressional in Korea ask for help in the own work or they have been so. See, if only hack, only not ever have help because school for free. Yeah, even no with treatment for free. So I'm na Nigeria, but I'm on the situation the Nigeria called easy to have. So I'm in a way, but Mathias criticize those things. I'm in a way because outside Nigeria, but the main thing was the method in the use. That is where the problem is. The problem is not actually what you are saying, your idea, but the method in the use. And also the words that your idea experience another thing. So like so in those your video open up the words in like more understandable, more diplomatic. If those level of misunderstanding anyone can say. So I think the major problem in the content in the say about that the area as the manner is eziokwu. Mụna na bụ eziokwu, but eziokwu ya bara onye ọzọ n'ụzọ esi communicate that eziokwu. But eziokwu ahụ ijide dị eziokwu, but communicate ha ọfụma, the other person ya ghọta ọya ghọta ya ọfụma. So that is very important. But first achọrọ m ịjụgoro gị kedu otu isi wee itoru ka Katọlik, ka kedu ka ị na-aga mgbe iperu mpe, achọrọ ka ya ị wekwara anyị like small history. Okay, Igbo ba ekene m Maazị Chidebere ekene gị. Afọ mbụ Maazị Ezeaku Ejiofor, akwana m onye ụzọ 1 local government area nke dị n'Enugu steeti. Nne na nna m mụrụ m dịka onye ọdịnala. Nne na nna m anaghị eji ụka ewee mụọ m, ha bụ ndị omenala. The Mathias abara m abụrụ baptism name na aba anyị bụ otu a mụ na gị dị kịta, mụ na gị dị na mma. Ịmụọ nwa nwoke inwe gị sị na mbịa sị gị na ọmụwa ya agụ nwa gị ogbo na-afa m ka ya na-akpọ nwa gị. Anyị na-eme ya nnukwu taasị, nnukwu emume. Onye ọbụla bụ ogbo gị na-adị in form of chi gị nke abụọ ịfụrụ anya, ma ọ nna gị
nke abụọ ma nne gị nke ịfụrụ anya. So onye gụrụ Mathias a bụ nwanne my mother ka my mother mụsịrị mụ. Nwanne my mother shi ọnwụ n'ọnya nwa ga-agụ m ogbo ewee kpọzie m ya bụ Mathias afịa. Kama na-abịa mbọyị na mgbe anyị nọkwa vileji ahụ anyị bịa tonitewe butewe ndị ụka bịawa na-abịa mgbe anyị tonitewe mawazi ihe anyị bidozie jewe Katọlik, St. Paul Catholic Church dị na be anyị nwa bụ ụmụazị. My mother dị eche ọsọ anyị nwa bụ ụmụ ya. My dad anwụgo then so mgbe anyị malitere ihe my father anwụgo, so I bido jewe ma Block Rosary ma Catholic Church na-eji ụka so megide maka apụ na nwatakịrị adị m 11 years wee pụọ ịghọtago. So m pụọ jewe boy na year 2000 na Port Harcourt. So njezie ọ bụrụ na chọọchị manager m na-aga bụ chọọchị a na-akpọ Church of Christ. So m wee bazie ebe ahụ jewe ya bụ ka eme baptism ebe ahụ ịghọta. Njezie chọọchị a for 3 years 2003 from 2000 to 2003 wee si na boy ahụ nata village. After 2 months move old boy ọzọ tụọ Ọnịcha gaa boy na nke ọgam na Ọnịcha. Ọ bụ na ihe ọgam na-aga bụ Living Christ Mission ụnụ ka dadis ka ya ịghọta. Nke a ka njelu the first day njelu agụ ekpuchi ya na ma anyị nọgide from morning ọ na-akwa ebe 6 abalị afọrọ m ọgam anyị. Ọgam so na ndị mmanụ ụwa na-eriho m nri abalị ya eriho m nri. So mgbe njizi chọta ọgam arụ na amazi m so nke a ka anyị gagideziri ọgam gakata nke ahụ ọdọ ọgam ka ọ nọdụ awa ọkụzi ọkpọrọ anyị gawa Assemblies of God dị na Elekwasom na John Nwadogbu Street. So Grace of God a ka anyị gagidezi ti mgbacha boy 2008 wee buru ụzọ ọga sibe ọgam pụọ wee banyezie Catholic Church ịghọta. So chọọchị niile ahụ ngala emegbado baptizim na ha ncha niile nke akpọjekwa ememe baptizim nke akpọjekwa okay. So Living Christ Mission aka ya emeghọ baptizim mana ọ dawa na ọga mkpọjem emeche baptizim na ha ncha. Wee baa Catholic Church. First Catholic Church m gawara ka m gbacha bụ bụ Holy Cross Catholic Church Mkpọ. Ebe a ka m gawara church. Ebe a ka m nọ mee baptizim mee ma confirm ihe ndị ọzọ na emerikwa baptizim again ịghọtago. Mee ihe ndị ọzọ niile ekwesị ime dịka onye Katọlik. Mgbe ya malụgo m ife na-efesigo m ihe nwoke na-abụ azi nwoke gbacha abụọ na-aga like ka ọ bụrụ mmadụ eziokwu apụtago m ife then abụrụgo m nwoke so ya bụ ọga. So mba ụka bụrụ obi ọcha m niile akụghọ mmiri ka ọ sebe efe ọmụ si ihe ya esi m na gị n'ụwa bụ na onye a bụ Chidi esi m mba na ọbụla Chidi mana adị nshọ na Chidi adị nledi taga m alụ ka ị maa na Chidi ka ị ghara iji maka na ịmahụ na Chidi nwụọ ọnwụ ma ọ lose or something. Understand? Ihe itimeniti na iwori mmadụ nwa bụ Ezeaku from childhood. So wee bido church jewe ụka afọ uche obi ọcha m jegide jebe adoration n'Enugu nke nwanne anyị nwoke n'Enugu mgbe ọ nọ Park Lane join ama Region of Mary join ama St. Anthony de Padua. So si were obi ọcha m niile jee ụka. So ejegidekwana m ụka wee ruzede 2017 erufugo m n'ụka n'Enugu single-handedly eje ngo tipa ebe ahụ bụ na mmiri na-ezodo adị mmiri a na-amada chọọchị ọ Pentecostal church ama afịa. So nata nọmba fa ruo Ọnịcha pụọ ihe m spend then was 78,000 naira kụọ ya osisi kụọ ya gbamgbam mgbe ego ka nwee value single-handedly ịghọtago. So ana m donate ego na church very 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 well. Mgbe m na-agụ ka na Holy Cross ife m na-enyefa bụ check my diamond check ịghọtago. So njegidezi ụka wee ruo 2017 that first day of 2017 ebe onye bịara kpọrọ m blọk ebe m na-arụ ụlọ bịara bụ na ọpa ka ọwụ. So video ya tiere my wife post ya n'ilu akwụkwọ. All from there ka Igbo Love Themselves Charity Foundation si bido na first January 2018
maka nwunye m share the thing n'abalị, people bido from that first day support wa the man. So where the thing wee gbaa amaala nsị ife nwanne na-achọ n'okenu ka m fugo n'oke na seeing people's problem being relieved. You know, so I were rọrọ the man ọnọ rụsịgharị ọnọ na village change bido chere ma ndị be ha afịa. So ndị ọya wee bịawazie na the foundation very well, bụrụzie ndị ọya na-abịakarịzi. So wee duru ndị mmadụ na-eje hospital, and the mentality anyị ji tụọ ebe a, ma ndị reverend father ma ndị pastor ji wee train anyị, ma ndị kpọrọ ha ndị dibịa ji wee train anyị na ala Igbo bụ o nwere n'ihe megasị na ihe mere eme n'aka dị ya. Because na onye jee crusade na-asị gị Nwachukwu kedu onye na-awọ gị mgbọ, atinyere gị na batrị, atinyere gị na bọtụrụ, onye mee gị poison, ngwa nara ngozi, nara healing. So with all this mentality, ifere na onye na-ayị arụ na be anyị ọkpa ya zara aza ma afọ ya zara aza, esi na ihe emere eme. So religion otu ma dibịa ma ndị ụka melu ka ndị Igbo yara ịma na ọya bụ normal thing in everybody in the whole world. Now, mgbe m bidoro dujebe ndị mmadụ ọnụọgwụ, ịmalụgo na onye mgbuga ka m na-azụ nwe ihe mma gbasara health. So mbụrụ onye ọkpa ya zara aza jee ọnụọgwụ otu anyị ndị cardiologist, asị m na department of cardiologist ka anyị ga-afụ. Ha na-efe idea mee ihe niile kwesịrị ime, then etiritikwa onye ahụ, ọ bụrụ na ọ n'obi ya ka ihe mere ọkpa ya ji eze azasị. Ọ nwụcha ọgwụ ọkpa ya ha atapịa, onye nwere kidney failure, asị na ndị nephrologist ka anyị ga-afụ. Anyị fụcha nwekọ bụrụ kidney disease, itiriticha onye ọkpa ya na-atakpọ ọ dị mma. Ọ bụrụzi nke feluru efelu, nke ahụ anyị ada agwọtanwu ga-adụtọ not very expensive. Ịghọtago? So ha na so idozie n'ọfịs ma ha karịa ya ndị Katọlik, ya ndị Anglican, ya ndị Pentecostal, ka onye na-abịa ka o ji olive oil, Reverend Father onye dị otu a, pastor onye dị otu a. Maazị, ana m agwa gị ya dịka nwafọ Igbo, ọ bụrụ na onwe ebe ọ na na-ekwu ya ka ọ tọọ ụtọ na-abụrụ eziokwu okike, anya mmiri nji ekwu ya kata ka m yara ife ochi. Ma ọ bụrụ na ihe na-ekwu bụ eziokwu na mwute owu na-ewute m, mma dịka Chineke ada agwa. Ebe n'ọfịs anyị, ị na-enweta more than 13,000 cases. Fibroid bụ uncountable. These people are church goers. So mbịa mgbe ahụ preach kata, mbịa na-asị ndị ụka biko onye ya aba alụ si kpọpụta ya n'ọnụ ụka ka atọ ọrịa ego. Na ndị niile na-etiri iti na nwa egwe dị ka ihe mere eme. Mkpụ oyo tati na Facebook, ndị mmadụ akọwa m kpọwa m iyi. Mba onye ara na Deuteronomy bụ na Christ can heal this, Jesus can heal this. Nkọwa ba ndị be si ya ebe unu na-eje na Nsụka be anyị na-agbọ poison. No wayo. I was a victim. So kwugide ya ndị ụka esizie m n'ọmụ ga-aketara. Wero 2022 ọkụ ya. After ka njesi obodo Igbo 2029 fụkwuzie nke bụ ụzọ ka ụwa si arụ ọrụ. Mmadụ kwuzie na poverty dị be anyị na ọ bụrụ mmadụ na-ekecha karaka mmadụ nọ na gọọmenti enyere anyị what it takes inwe factory. Ada akpọ anyị ụgwọ dịka citizen. N'ihe nyere ndị ọcha ego bụ industry. Ebe nje ezu ahịa n'obodo oyibo azụchara m afịa si onwe ha nwere park n'ime dị afịa kpọta moto load chesi moto ka anyị move ebe ya elodoro ma ọ sị m no, 10 o'clock we move now, government catch you, prison. Hetago nsị aha my customer kọwabara m sị m na ihe nnukwu moto ji agba na befa bụ 10 nke abalị, onye wetaga 5:30 ụtụtụ ha ncha paaka funini na solution to reduce motor accident. Efogia ụdị ihe niile na-adịghị ebe a. So n'anya si so n'ihe trailer Dangote ji egbuola ya because of lack of planning. Okay, na wenatazie 2020 mpụtazie 2022 a wee sị tiwezakọ Igbo nsogbe ebe ọ na ndị ụka ekwere gọọmenti gwazie ndị be anyị na Christianity bụ scam na Jesus emere exist na ọ da agwọ ya. Tinye 10 million with 50 plot of land. Si ha ọ bụrụ na nwere onye dara ngwụlọ ọnụma village ya na Nnewi, Jesus mere ọgaba ije kpọta onye a. Ọ bụrụ na nwere onye kpuru isi ịma n'ụkpọ, Jesus mere ọfọba ụzọ kpọta onye a na mmeghe gị 10 million with 50 plot of land. Na ụmụnne anyị nọ n'Europe, onye m kpọrọ sị m na ya na-arụ na care home. Njụ m ya kele home medical serving medical doctor here may travel. Mkpọrọ sị m na ya na-arụ na care home.
njue ka ebu ka ịhụ ma kọwara m na ha na-enete ndị kalụ nka na mmadụ ka nka n'obodo oyibo bụ create job to ha nwa bụ ndị ojii that they take care of them nke ịhụ nwe ndị na-enete ndị mbeside nwe ndị na-enete ndị kpuru isi na ndị dara ngwụlọ so wee fụnụ asị ka ha na-asị iwe ọnụma wee suwe m because ụmụ nwaanyị dị ime Christianity ndị pastor na ndị reverend fada gbugo n'ala Igbo ka m gwa gị eziokwu ọ kara ihe bụ na Biafra war ị na-afụ nwaanyị nwe ya nọ bridge ọ na-agwa gị na who are you to speak when the Lord have not spoken so my brother ọ ihe niile aka m fụchalụ iwe wee m wee jebuzie mee research slavery ọ bụrụ na Europe buru ụzọ bịa ebe a weta afọ ụgbọ mmiri afọ ya bụ Jizọs wee kidnap over 79 million of our people for complete 400 good years. And then before ha bịa be anyị na onye Nnewi dịka gị azawago Chidi Chukwudi. Chidi simply means Chukwudi. Enwego village a na-akpọ yes Chukwudi Ebere. Enwego village a na-akpọ Arochukwu Ụmụchukwu Agụlezi Chukwu. Azawago Chioma Chukwu na-enye Chinaza Ekpere. Now nchọpụta na ndị nna nna anyị amarugo Chineke tupu onye ọcha abịa. Anyị nwere ka anyị si ekpere Chukwu. Nji India ọ bụrụ nwere ka India si ekpere Chifa. China nwere ka fa si ekpere Chifa. Japan nwere ka si ekpere Chifa. Israel nwere ka fa si ekpere Chifa ruo taa. And ihe niile bụ okpukperechi ndị nna nna ha chọpụtara nwe nke ha chenji. Mere Israel ji bụrụ Judaism till date. Wee bịa si n'ihe abụkwa ka common sense ka ndị ọcha yuziri anyị o. Ihetago onye ọcha bịara ebe a were ụgbọ mmiri afọ ya bụ Jizọs wee kidnap nne na nna ya ree here for 400 years. Chietezi azụ 168 years ago nya with a Bible and Quran. Ọ bụ na Islam bụ ụzọ bịa agwa m na Chineke amụtago Muhammad na befa. By now afa m karị bụ Ezeaku Muhammad. Ọ bụ na Islam bụ ụzọ bịa n'ala Igbo gị nwa bụ Maazị Chidi na afa gị karị bụ Yusuf Chidebere. Ihe tago n'anya fụ n'ihe a na ndị ọcha na brain ndị ọcha to enslave Africa all the time bụ ihe a chọ ka nwee ike were resources nọ na be anyị. Wee si oke ebe ọ na nna nna m amarugo Chineke na chi ahụ nna nna m fere ka m mee fesi otu ha sa communicate with chi ya with ọjị nzu na edo na ose ọjị bụ ihe Chineke ji aka natural something nature Chukwu ji aka n'ọkwa nke a ka m mee ekpezi. Wee si ihe a bụ common sense na ịbịa tichee m ife gbuchie nna nna m chetezi azụ gwa m na Chineke amụtago Jizọs na abụ unu and na Jizọs anwụgo jee nọrọ wit Chukwu okike abịa ma ahụ na-efe n'eluigwe na ọ bụzie na mụ chọrọ ifu Chukwu ahụ na m eso ụzọ Jizọs ọ bụ na m eso ụzọ Jizọs na m eje ọkụ mmụọ ị na na-ekwu maazị na nwa gbakọcha those things kpọpụtazi na ndị nna nna anyị na-anwụ eri ụwa na ọkụ mmụọ ka ha ncha na-eje so na ndị ọcha ma bụ na Jesus mere exist nwa 2000 years ago wee rapụ ụmụnne fafa were ụgbọ mmiri akpọrọ Jesus wee bịa were ụmụaka anyị mmadụ ha na chain ka nkịta n'obodo Rome n'obodo Vatican City n'obodo London a na-ekwe ha ọnụ and Pope was there watching. Church was there watching. The first slavery bill in Africa was signed by Pope. Google it, it's there. Now wee check see all those things wee simba amade Jesus na Christianity nwere ụlọ ọbara. Number 1 Maazị Chidebere ihe o ji wekirisi emiwe Maazị bụ na otu n'obodo oyibo fa isi n'ije gaba 9 country I believe n'ije gị Europe if I'm not mistaken. Ị gaghị Europe? Okay, not yet. Okay, at least onye je Korea ọrụ dị na Korea ọkwa South Korea na all this thing ha nwere ọrụ. Yes. Now ịbata na obodo Europe anyị like Jesus ifu na village mụ na gị na-abụ bụ Nnewi otu a village gị bụ Nnewi ifu na otu a Liverpool nọ kịta okwu ofu obodo na UK na United Kingdom ọkwa eziokwu na ịbata dị ifu na ha nwere industry and the number of job opportunity dị befa ka the number of the citizens nọ befa and that is why graduate fa anaghị ekpe ekpere ka fa nweta ọrụ ịghọtago na be ha ihe ji mmadụ inweta ọrụ na be ha bụ age 16 years 0-16 bido part-time job 18-19 20 years na-arụ ezigbo ọrụ itorugo gị igo ụlọ enye gị years over 20 or 20 something years to pay for the house go moto enye gị 15 years to pay otu a ka ndị asa survive
idime gọọmenti enye ego maka na idime ime onwe butere gị child support bido that day ụba nwa gị ụgwọ. This is how United Kingdom survives. This is how Italy survive. This is how Vatican City ebe a Catholic Church si bịa survive. This is how England ebe Anglican Church si wee bịa survive. This is how America ebe some churches si wee bịa survive. Mgbe ụmụnne m kpọrọ ụmụnne m ndị Igbo m fụrụ n'anya bụ ya Anambra na Enugu na Ebonyi na-abịa na Delta na Rivers State na Akwa Ibom, nwanne m jesie seminary school pụta ichie ya fada onye obi kpọọ crusade ọ bụ ụmụnne m na Jizọs ga-agbanwe ọnọdụ fa na Jizọs ga-enye ya na-achọ ọrụ. Chidebere akwa na-agụ m akwa na I'm crying. And Mazi, this thing is not working. Even Bobugodin Gima Chineke, ị ga-amụsị anwanye ụfọdụ ọrụ ụfọdụ na-ayọ ayọ ndị anaghị ayọ echi ha turn out to kidnap ndị ahụ nyere ọrụ. So one wanna work the same system. One due process is wee mee this StreamYard kita na mbata ka iwepụtara na onye ọbụla download this StreamYard everywhere in the world. This is how you are going to follow it. Now Europe bụ Christian country, ha with a Christianity, fine, create ya n'ime onwe ha. Dubai bụ Arab country. Iji na Dubai ifuna the same system wepụrụ obiam na London bụ ihe wepụrụ obiam na Dubai. The same system. Na government ga addition na akwụ ụmụ ha ụgwọ create ọrụ. Now such ọrụ adọrọ Maazị Chidebere ndị fada gụrụ school because ọ bụ na ọsọ ụmụ chori pastor na-eme ihe okwe m n'eti. Now, these are people that read. For the name ha ga-ejechi Rome nata ka ha nọ na Rome ha na-arụ ọrụ 2 times in a day. Now ha natakwa na Nigeria ebe ọrụ adịghọ ha ejechi 5 plot of land mepe adoration. Ụmụnne m na-ada n'ala ma ọ mee ma na-ada n'ala. Ụmụnne m gọọmenti kele abụọ na-ada n'ala si na Holy Spirit na-akwatufa. I can never forgive Christianity in Igbo land. I can never. They have wounded me. They messed me up. Ụmụnne m kụrụ ụmụaka nọ 6-7 years je nọ na mmiri amagide ha chefu for the pute limonia bịa n'ọfisi anyị fa karịa nna anya ụtọ ọnwụ nna anya na karịa ọnwụ ntiwe ekpu. My people got school man this thing deception cannot open and tell their people look at your problem. Government is your problem. Come, let us go and sleep in government house and beg them to give us our basic amenities. And now I'm calling them na Jabez, now goes to the Jabez. Now goes to the Job. The highest wickedness in the highest order. Now, we found this system, Christianity, we go hatred na Igbo. Kiko si we hatred na Igbo. If only here na siri ike, Igwe ya no eji. Na tiere na bottle, no ihe mere meji ya. My brother, when ebe na agwa gị sị gị obodo ọbụla gọọmenti a na-akwụ citizen ụgwọ ọrụ akara the number of the citizen a ga na-enweta ego by opportunity. Enwere oge ọdụ ma alụnsị na-enyefa the money. Ego niile anyị na-enweta na Nigeria na by chance. And nweta gị by chance ndị ntọ mmadụ achụwa gị ka a tọrọ gị. Wee fụ na Jesus na Christianity mezi ndị by adị happily wicked and under stupidity. Watch, what you mean about that stupidity? Ma call you off. Mabona when na we. Ndị ba dị happily wicked. Ka nso ya n'Igbo. Na amaro na ha the wicked. You what them what you mean about that stupidity? Ndị ba ya dị natural wicked. Na ama ha ama na ha the wicked. Kedu ka ndị ba si dị natural wicked? A reverend father na pastor in Nigeria. Ko ibu ndị ba anyị mkpụrụ n'ime na Jesus ga-agọzi ya. No Jesus gọziri fa. Ndị believe say no Jesus gozi fa. Farote ezigbo no go moto. Na-ekene Jesus na ha dị mma. Maka na their neighbor araro na dustbin. Fajie n'ụlọ ka fa na-ekwu ya, ụfọdụ n'ime anyị kịta nọ n'okpuru flyover ya eyo. Mana na Chineke kpọ ka ọ dịla anyị otu ahụ. Ihe a crime against humanity. Maazị nnekịta anya Nikita, the burden carry a man on simba. Njuegu, joy. Do if any in the Bible, Moyoko, what if 2023 also.
mmụọ Baịbụl ọkụ osu mpe niile na-enye m 7 days na Kraịst ga-egbu Jizọs ga-emsi Jizọs abụkenem ebe ọ na Jizọs dị so wicked that na the whole western world bụ one pattern ka ha ji survive ọ bụrụ sị nye nwa ga-agọzi m let him kill me let me see I burnt it to ashes si na Christianity pụọ preach wezo omenala si ndị be anyị cheta na asụ na omenala ka m ji wee na-fight for omenala ihe m ji fight for omenala bụ na omenala bụ ntọala ndị Igbo na ndị mbụ na ndị egede tọọrọ anyị ka anyị ga-esi wee na-asụ asụsụ omenala anyị ka onye Nnewi ga-esi n'ụwa anyị ọ bụrụ ka esi eme ego nwaanyị na Nnewi ka esi emebe nna m ihe na-abụ omenala ọdịbendị and anyị ka na-eme ya ruo taa ka anyị si ekpere Chukwu ngwa ndị be anyị na ndị Igbo nwoke ka ha si ekpere Chukwu mgbe gboo ha na-azafa fa bi n'udo ị na-anya na Baịbụl ndị Igbo eze akwụkwọ nsọ ndị Igbo maka okwu ọnụ niile ndị nna nna anyị gwara anyị bụ akwụkwọ nsọ kpuche obere oge anyị ọ dịwago ready obere oge anyị ga-enwe akwụkwọ nsọ ọdịnala ọ na-abịa ncheta nke obi atọ much because na it will expire ọ ga-ebunite ana Igbo enu because n'ihe ndị ụka ji emeri anyị bụ na ha na-enwe ọgbakọ nwee group ha kwubie okwu ha bịa n'Igwe mee ihe nwee ka mee ofe arụsị atak mụọ ya ọkụ ọkwa nji na-fight kwa bukote this movement ọnụ so what am I saying now ịbịa na akwụkwọ nsọ ndị Igbo enwere ebe nna nna anyị mepere ọnụ gwa anyị na Chineke ga-agwa anyị ọya ma ọ ga-enye anyị ego ife niile ndị nna nna anyị na-agwa anyị na-atụ aka ebe mmadụ nọ which is Europe na-emeta asị gị ọkọ kọọ mmadụ gakwuru mmadụ ibe gị ka o mee gịnị ka ọ kọọ gị ọkụ anụmanụ ya gakwuru n'ukwu osisi ihe a sọsọ this chapter na o juru more than that something pages ebe anyị na-agbari ofu ọkụ mean a lot of things ndị nna nna anyị wee gwa anyị sị anyị onye yakwana nwanne ya na anyụkọ ọma mmiri ọnụ ọgba ụfụfụ onye ya na nwanne ya ka ndị ọcha na-emeruo taa to the extent na ha ga-enwe food bank ebe ọ ga-abụgodo ma onye iberibe ma onye ihe dara nwa agụụ na agụ ebe ọ ga-eji rie nri ka agụụ yara igbu ya ha wee sị na anyụkọ ọma mmiri ọnụ ọgba ụfụfụ ihe ka ndị ọcha na-eme taa ha ji nwee standard health insurance compulsory for every living citizen ha na-anyụkọ ọma mmiri ọnụ dị ya na-atụnye 100 naira onye yara arụ n'ime ha ncha ewere ego mụ na gị tụkọtara je treat ya ifu ihe niile ndị nna nna anyị na-ekwu na-atụ aka ebe mmadụ nọ mmeri mgbe buru ugbo onye toro oge ịnwụ nọ na Nnewi na be nna m na gị ndị obodo tike akọ nọrọ ọrịa ụnụ nwokorobịa enwe ụnụ na wee preach wee sị n'ọkwa ebe a ka eziokwu dị o na practice ya na-afụ dị eziokwu within 2023 2024 2025 Chukwu okike na aja na-enyekwa aka mkpa na-etisi ndị ụka tujebe ndị ụmụnne ụnụ ọgwụ ụnụ agwasị ha na Jizọs na-agwọ ya na m agwọ over 6,500 people nwere onye m dujere ụlọ ọgwụ after proper evaluation yara ifie na-eme onye a ọ bụrụ a new case to study in medicine no 99.9.9% of ihe na-egbu ndị Bible religious ignorance ndị fada ndị pastor na ndị dibia ndị egbugo ndị Igbo more than Biafra war. Now within 2024 anyị bido projekti ụlọọgwụ maka asa na-ekwu ekwa na-eme anyị rụta obere ụlọọgwụ anyị ji agwọ ndị be anyị ọya listen Ọgọst a gara aga anyị mere ncheta 1 year ọ bụrụ na anyị amụọ na nwa 115 children amụrụ dị enweghị onye kwụ 10 kobo ma ndị mere operation ọ bụrụ ihe na-enye m joy ụlọọgwụ ahụ eji m ego mụrụ ya sọ mmadụ tinyere m 10 kobo nlụsie anya mepee ya ụmụnna anyị wee sọpọtụ wazie o wee tọọ m ụtọ so kwa nwa my brother okwu asa ahụ na banye with Christianity banye nwee hope to survive with Christianity ka ha si structure ya na banye gọọmenti nwere nwodo ebe anyị mana gọọmenti bụ problem inwe accident ịkpọ ya ọnkụ ịgụcha akwụ nweta ha ọrụ ịkpọdo igbo isi nọ na village gị nwunye gị dị na-enwe miscarriage agwa gị na o nwere mmụọ na-eri nwa n'afọ na nwere mmụọ na-eri nwa na o nwere ebe a one reverend father video ya na-etere ndị gịta na-apịawa ụmụ n'aka n'azụ na-agbụ ya mmiri si ancestral curse nwaanyị ịkpọnye m nwaanyị ahụ azụ na nne m taa ọ ga na-agba moto ntelu nwere ancestral curse iji no condition o nwetara onwe ya na Nigeria ọpụta abụ na nzi na nwe ihe na na-agbanwe mmadụ
agbanwe the woman tas na ya bụ nne mụrụ Ezeaku and all the feet Britanship nne mama nje ọkpa na-aga ọ ga na-anya moto. So Maazị Chidebe ọ ihe a were m iwe wee si na ekpekpere ụka ọbịa pụọ fụnụ wasị from Genesis to Revelation mwofuo ya n'akụkụ bazie omenala na-emezi omenala na-emekwa ya nke eziokwu. Enwere onye m sị gị bịa ka m gụọ ọlụ gị nzu ka ị nwee ego. Enwere onye m sị gị jee nyere arọ ọbụnagụ ji egbu ebune ka ị nwee ego. Mụ bụ onye isi kpọchiwere ndị dibịa na Anambra before Soludo. Enwere nke sị na ọ ga-asend m 25 demons nje nwere ya saịdị otu ọcha ebe obi nwere je kpọchie na steeti saịdị ma ya ma 25 demons larụla ebe afọ. Ịghọtago? Enwere onye m sịrị ka a na-eme omenala na ịbịa ka m rụọ ọrụ gị ọrụ awele ihe m na-enyefe abụ gịnị nkụzi ọdịnala ndị nna nna anyị nyere anyị. Kedu nkụzi bụ ihe eji enwe ego dịka onye omenala? Aka aja aja na-ebute ọnụ mmanụ ọgbara aka na-azụ ana ojiji a na-akọnye. Wee bịa gwa ndị be anyị sị ha enweghị onye Igbo bụ amoosu, nweghị onye Igbo na-efe n'abalị. Unu egezi na ndị ụka ntị n'ihe ha na-agwụ na abụghị eziokwu na this 21st century na onweghị ndị bụ nne na ọ ga-apụta as a priest as a pastor ka na convince onye ojii ka ọ mata na nwanne ya bụ his or her own problem. So Maazị Chidebe lụọ ihe a mere m ji si na Christianity pụta na ọrụziela onwe ndị promote ya ka ọ gbasaa everywhere in the world. Ndewo. Maazị Daru Shienne na otu isi kọwacha ihe niile ọfụma ndị afọtachara m gị ndị enweme aṅụrị na ibidoro otu isi wee too ndị masịrị ịgara ụka karịa m nke ọsọ ị gaa ọsọ mmasị sinsi amụrụ m sọsọ Katọlik ka m na-aga ụtọ afọ na ịgago ọtụtụ ụlọ ụka so ịgaga Katọlik ka ụka ndị ọzọ ndị ịgacha ihe niile ahụ ịgachara n'ụlọ ụka ife ịfụrụ ojuo gị afọ mmadụ mee ife ojuho ya afọ ọ chọọ ife ọzọ ọ chọrọ ime. But mgbe ị na-ekwugasị ihe niile otu o si dịrị gị aghọta ka na most of the things i kwuru bụ eziokwu but ife ọhụ nsogbu ụka ihe a bụ nsogbu gọọmenti because o nwere chọọchị nwere limit ife oyi emenwu and gọọmenti nkwara pati nke oyi eme. So abụ na Naijiria kịta gọọmenti mee ihe ha kwesịrị ime ndị ụka mee ihe ha kwesịrị ime ihe niile ya-adị ọfụma. But ịhụgụ na Nigeria for example na gọọmenti ehe ife ha kwesịrị ime so ndị mmadụ si enwe ozi hope and hope niile ha nweziri Igbo etinye na ụka na Chineke ka Chineke gụbafa. So ịfụ na the genesis of nsogbu niile ikwuru the genesis bụ gọọmenti. For example ikwuru mụkọ ndị na-aya ahụ inyere ọtụtụ example mụkọ ndị na-aya ahụ. Ọ bụrụ na gọọmenti na-abịa na Korea mgbe nọ na Korea nọ na under health insurance ahụ isi nwa maga n'ụlọ ọgwụ nyefa ma kaadị onye nwa gwa ha himself ha na-akwụkwụ they will just call the foundation belong ka enye the money. So ebe na-enwere that such of foundation na Africa na Nigeria efu na ndị mmadụ anya na ụlọ ụka na-ekpe ekpere ka Chineke bụ ọba. So si na the first problem nwere bụ gọọmenti ọha ndị ụlọ ụka and mma akwụkwọ eziokwu na ụfọdụ ndị pastọ na-ejizi that weakness as advantage to defraud the people. Nke akwa reality because ụmụ pastọ ma na Nigeria mfurugide onwe ife nwoke anyị na-ere ọ na-ere mmanya ọ na-ere ncha ọ na-ere mmiri ọ na-ere all those things but ihe a bụ source of income for nyanwa. So amaka na yes enwere some limitations na church enwechara ebe chọọchị ehe emete ọkwa some of ndị na-eteki advantage all this problem but mma agwa eziokwu dịka nwanne m matụrụ gasị ọ bụ na iche ihe niile ikwu ọkụmetụ na the main cause of government. I will not say that the church is not to be blamed but abụ fada and ndị mmadụ na-abịakwute m mma agwa gị some people say na-abịakwute gị na-agwa gị ka ime ihe otu ga example ma isi nye gị example ka ịghọta. O nwere last few months o nwere one lady chatịrị na ahụ adị ha ebe ọ chọrọ ibu mas na ahụ adị ha ego ole ka eji ebu mas njụọ ya si ya nne ị gaa n'ụlọ ọgwụ ọ sị m mba. So ịfụna the problem na ahụ na aya ya ọ chọghị ibu ụlọ ọgwụ but o nwere the money because she was like ajụrụ ego ole ka iche send m mas ọ sị na 10,000
10,000 maka o ga-eji ebe ụlọ ọgwụ gaa lab, but o prefer ịga ka ọ chọwa fada ya ekpere ikpe. And mụ ajụrụ nsị na maya na gịga ụlọ ọgwụ ka ị gaa ka ị ga mee lab, ama ka ọ gara ụlọ ọgwụ ka ọ chọrọ pastor ọzọ ya enye dị ego. So if the problem of the church, but the mentality of our people. That is mental. And you mentioned one word, religious ignorance. That is it. That is a reality. But I think if that energy, I love that energy. In where is also Magyar. How can you expand to teach the people? Because the government has paid the people. Then the people have no choice now than to rely on the church or on God. But if that we can help the people itself, and what the problem we are going to solve. So the church has no issue in this everything you have said now. The church have no issue at all. But the problem is the government. And if the government have to do their work, Christianity in Africa is not so bad, I would say. Among the because I don't use to issue also Igbo, but I touch on cancer Igbo. Because Igbo don't Igbo, second we don't Igbo. So I'm here na check water. Yeah, one Mazi Chidebere or the man. Our time he could offer my watch naked. Was can sing and say, come joke wagon. My case in our government be the problem, no about church. Yes. Uba, Udolanya, I am with the government. Okwezo odoro nwoke na nwaanyị nwamana n'ezi ụzọ m si abata ọ bụrụ kịta na ị nwere ofu nna ọkụ ya yes ọ bụrụ ọsọ gị ka a mụrụ enwere ndị gị na-abụ ofu nna yes nke fụrụ n'anya nke ukwuu kọ ya bụ ife ihe ga-eme ha kịta ịgwa ha ugbu a ị na-ena ya fụ na gọọmenti arụghị ụzọ sie Nnewi jewa Atani and nwanne gị amahọ n'ụzọ ahụ na ọ dịghọ mma n'ụlọ gbaa ya na ọ ga-adakpu na mmiri ị ga-akpọpụta ya kpuchie ya n'ọbara Jizọs ya gbawa n'ụzọ ahụ ịmakwa na mmiri na ọ ga-adakpu na mmiri ị ga-ekpuchi ya n'ọbara Jizọs ya jewe na onwere ife ga-eme ka ị ga-emepe ọnụ dịka nwanne gị ugwu ya isikwa ụzọ a na ị ga-adakpu na mmiri kedu ihe ị ga-eme? Of course, ihe agwa eziokwu. Okay. Na chọọchị rapụrụ ịgwa ndị be anyị eziokwu n'ihe mee na ihe nweta ọrụ maka na gọọmenti failụrụ anyị wee conduct eze adoration wee na-asị ndị gụchagoro akwụkwọ na-achọrọ bịa chinyere Jizọs aka enu ka Jizọs nye gị ọrụ ọ dị mma. But ịma ọbụla maazị na ụka niile na-eme datị because ọhọfara niile nwere adoration. O nwekwara ndị na-ezi ozi ọma otu aka isu eche. Ụtọ ụkwa ndị na-ezikwa na-agwa ndị mmadụ ibe ha chọrọ ịnụ. Ụtọ nwere ndị na-agwa ndị mmadụ nke bụ eziokwu. So ọ bụrụ ya ihe enyo ọfụma ndị ahụ na-agwa ndị mmadụ nke bụ eziokwu, you never encourage because sometimes your critics is just all over. Mma nye example, o nwere vidio mpost mgbe nọ Korea na-ekpere ndị mmadụ ekpere. Ị kọmentị na vidio ahụ, ife idere bụ criminals ndị oshi. And the more you're that thing. So what okay, sorry for that. Ajụjụ m jụrụ gị when you were kayale ịgaba side a n'ịma ihe ịdọrọ m aka na ntị nọ nkata. Yes. Anyị na-abịa ịkpa dịka nwanne. So mgbe jụọ gị maazị sị gị chọọchị ga-abụ ha pụta a na-agwa ndị university na Jizọs na-enye ọrụ ọ bụ ezigbo ihe? Yes or no? Ezigbo ihe. Ọ bụrụ ezigbo ihe. If you're gonna have a problem that side. Now, okporo ụzọ asị Owerri jebe Enugu dị deadly. O rutewe na December, chọọchị host odeshi program. Ụka na-eme ka anyị ma na-enwere mmụọ na nwa ọbara n'okporo ụzọ. Maazị Chidebere ọ bụ ezigbo ihe? Maka mgbe ahụ chọọchị mere ka mụ na gị ma na nwere mmụọ na nwa ọbara n'okporo ụzọ. Mụ na ga chefuola na gọọmenti bụ mmụọ na nwa ọbara n'okporo ụzọ. Enweghị mmụọ ọbara na nwa ọbara n'okporo ụzọ na Nigeria na-abụ bad government. How many people na ya moto na Nigeria ga driving school? How many go manual dị na moto ya akwụkwọ manual moto na-ebu abịa? How many ga go through it? Ofe ba trailer na-aga
ka obere moto na-aga. So if na church bụ the worst, because nji si na ya bụ the worst bụ gịnị? Ndị Igbo nwere any tribe, any country in the whole world ji obi ha eje church ka ndị Igbo. Onye Igbo na-eje church with obi ọchị ya niile from deep of his or her heart. Ya abụzi na reverend father na bishop anyị na pastor ma ngwa anyị eziokwu. Church pụta na-agwa mmadụ na Jizọs na-eme ọ bụ ezigbo ihe. Ọ bụ ezigbo ihe. Amaminu ya nkwu maka kọl batara ebe a. Chọọchị nọ na Nigeria be anyị ebe a, onweghị onye m na-akpa afa iche. I'm generalizing it. Kwere dịka onwe ndị m na-akpa afa. Ihe njọ chọọchị nọ na be anyị pụta na-agwa ndị be anyị na Jizọs na-eme ogbenye. Maazị, ọ bụ ezigbo ihe. Ọ dị mma otu a. Ihe na-ekwucha adọ ha mma eziokwu. Okay, thank you. Onye nwa ka nji esi gị na ọha nwa bụ the problem. Onye ọbụla mana bụ gọọmenti apịtọgo. Ihe ya na-ekwuzi okwu ya bụ ị mana chọọchị Kunieta achọ ka be anyị dị mma. States are eastern part of Nigeria ka enwegodu change. Ọ dị ha n'aka. Kedu ka ọ ga-esi dị ha n'aka? Ụdị ihe Ezeaku na-akụzi. Kedu ka anyị ga-esi nwee Catholic Church wọtụrụ 1.5 billion ebe a, Anglican or Pentecostal, mana village enwere community ambulance. Ọ bụrụ na ha eje yọọ gọọmenti ka enwee community ambulance, gọọmenti ekweghị. Chọọchị nọ that community, ma Anglican, ma Catholic, ma Pentecostals, ndị nọ na one association akpọ Christians of Nigeria, asị anyị contribute, ga-ewe gotegodoro anyị emergency ambulance, na nso the whole phone number na the whole village. Onye ya arụ ambulance abịa bụrụ onye aje, a lot of them na-anwụ n'abalị dị ụtọ na church ga-afụrụ oke ka afụrụ moto ma ndị chọrọ ịmụ nwa. Kama chọọchị ga-eme ihe ahụ, a na-enwe Wednesday prayer counseling, ndị na-achọ di, ndị na-achọ nwa. Ama ebe m ga-ebido maazị. Chọọchị rụrụ ka ụgba, enwe ndị be anyị na-akpọ ụgba okpeye enyetago na-esi isi, o nwega esi bido na-eme ọ na-esi isi. Chọọchị mebiri emebi, ebe ihe pịtọrọ apịtọ, the kind of brainwash. Okay, maazị ka nchukwuzie gị nke a ka anyị mechie ka ị jụọ ịgawazie nyere jụọ m ihe ndị ọzọ ịjụ. Maazị, emeketa adoration na ala Igbo maọbụ crusade, ekponye krọch ise enu bụ na-ewu iche enu maazị, gwa ndị mmadụ na onye ahụ agawa gị ije na ọ dabụrụ ngwụlọ, ọ bụ ihe ziri ezi? Ọ dị mma unu gị n'obodo ya. Okay, maazị, mana ndị dara dịrị na ngwụrọ bụ ihe ifkosi ewute m. Ndị dara dịrị na ngwụrọ, ndị nwe the real sickness na-ebelieve na God gwọrọ onye ahụ agwụ ya. Why them believing that the same God gwọrọ onye ahụ ga-agwụ ya, onye ahụ nwụrụ anya? Mana onye nwe the same problem na Vatican City nwere solution eji esu ya without religion, instantly, medically. The same thing with in Saudi Arabia bụ Arab country. Imekete crusade ụtasị na onye kpụrụ isi n'ọfụ agụ ụzọ dịka nwanne anyị nwoke na-eyi emprom na-ekponye membe emprom na nwere ụdị testimony adị enyefe ebe ahụ, nke si na lion buru ya n'azụ tọnụ kwụsị ya na T junction, si ya bye bye. Nke ọzọ si na eji mma kụọ ya n'isi, ọdakai ndị ori gbukwu ya ma n'isi, ọdakai egbukwu ya ọzọ, adakai. People are listening. Maka ike dị n'okwu ọnụ. Okwu ọnụ ka ya eji kọsụ wọ ọganụba. Ike dị n'okwu ọnụ. Okwu ọnụ programs someone's brain. Now, ụfọdụ mụ na ya take that risk, emetizi onye ori. Ijụọ ya ọsị gị, who are you? Ọsị ya may choose. May choose no jino so onye ori ji egbe ọ ga-agbagbuo ya. Because no get a testimony without knowing that their big pastor is paid those people to do those arranging. Miracle. And I'm talking to my people, they hate me for no reason. Neka mụ na ndị be anyị si anụ ọgụ na ihe ndị chọọchị na ndị kpọrọ ha ndị dibịa, because ihe bụ dibịa na ala Igbo ndị na-enye mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ ya. Ọ bụrụ ndị na-ekecha akwa red. Akwa red bụ scam. Ikecha akwa red with iron dị n'ime ya. Akwa red a bụ akwa ndị China ji create ọrụ. Iron adị n'ime ya njere ya na mgbuka.
wee ya rie ọkpa. Ịghọtago? So ihe ụka na-eme ka ndị kpọrọ onwe ha ndị na-agwọ ọgwụ na-eme ofu ihe, scam. Na ihe mụ na ndị be anyị na-eje ka m were kọọdụ anyị example maazị na ihe ndị ụka na ndị mma akọọlụ gị ofu ihe mekwuru ofu onye otu m omenala bụ ụzọ eziokwu na ndụ 2 weeks ago. Ị ga-apa enyego m onye a suspension ịbịa for now. Na ịkọ chọọchị na ndị kpọrọ onwe ha ndị na-agwọ ọgwụ na ndị na-arụ ọrụ mmiri na ka ha si kpọrọ ndị be anyị na-ayọ ọya na-eje na slọta ka egbuo ha. Mbịa na-adọpụta onye na-adọpụta nwa be anyị bịa n'ezi adịrị ebe a bịa ihe ọzọ onye ebe anyị ga-eme wa tụkwasị m ọkpọ n'anya nwoke dogodezie ya dọbazie ebe etinyegoro ya mmanụ n'ofe ozu obere ka okwu bie o dewere m ozi na text message ozi na onwe ozi the opportunity ọ bụrụ ya nwere anwụ. Ịghọtago? So my big brother, ama m ebe m ga-ebido. Jizọs na-enye moto na Nigeria, ọ na-enye ụlọ. Njọ oge ọzọ maazị, a reverend father na a pastor ịdị na-eme ekpere otu a si ndị na-achọ visa pụta n'iru ọta ka a gọzie ha ka enye ha visa. Maazị, ihe ahụ ọ bụ ihe dị mma? Thank you. Maazị, ihe mana anyị nwe ịghọtazi na Jizọs na-enye visa ekwezi ka anyị malụ na gọọmenti dị na anyị our right na onye ọbụla si ebe a gbapụjewe London na ọ bụrụ miracle na out of frustration because na onye London n'obe na ga arụ the same ọrụ na arụ na London. Na kama anyị ga-ejidezi gọọmenti anyị kenewezie Jizọs na anyị nweta visa because religion Christianity na use in the by with afụfụ gọọmenti tinyere anyị ha mago na out of 20 people na-achọ visa ọ bụrụ 5 ka UK nye visa. Understand? So religion amalogo na ọka o si eme na worizi ya ka onye na-achọ visa. So out of 20 apply for visa 5 nweteze if na Jesus azago ha ekpere. You see, you need use ụmụnne m psychologically. You are killing my people. Asị m keep silent. So maka gị nwa sị na ọ bụ ụka maazị ebe a ka ụka si daa ya far weapon from prosperity, protection, healing. Here about government everywhere in the world. Government helps the citizen from their afflictions. Government protects their citizen from attack. Government stops motor accident, continuously motor accident to prevent the life of their citizen. Government blesses the citizen. Government gives the citizen job, not God, Jesus or Juju. So mazo here be iwe no bona ndoka botalo. Our problem. What are we talking about? By now, I'm going to carry our problem. Some before Bowman and a major village. Senior name Bon Colum, no natural. Colum get half from the Liebo Mineria Bolia. More Blugon on Colum mother. Give one a Blugon Colum mother. Manifabo, it go letter. Letter King Leopold Dunielo, the missionaries. When you read that letter, very clear. I don't know if you get across the letter. Yes. As onye okebo ihe real ko ihe forge. But he forge. But only in another context. Is it? Only in another context. Yes. So the you go working local dunye the missionaries. If no ya ha na eme ebe. Ihe ogwa ha na akwụkwọ ka ha bịa na eme. Onwezi uru ha ebe. Otu ebe fada kịta ha na-afụ gị azụ onye dị ọcha. Na the father pụtazie ebe a na-eme crusade ọkọjozie ụmụnne m ha etie nwanne m ba isi m na ihe na-eme m osi na village osi na be nna m osi na edo onye kechara akara aka m efuru ya na anyanwụ na-egwa m ihe ahụ a suspect wago my brother suspect wago m efu ka m gwa gị na ya King Leopold ziri ha ka ha na-eme. Now ihe m na-enyezi my brother nwere enye father na-asị m ihe ọjọọ ama mme m na nwanne m ama nkechi m ihe nwanne m a ga-enye m werekwa enye fada na-alụ m narụ nwanne m maka na anyị na-abụ na via as holy angel mụ na nwanne m anọrụzie n'ọgụ na mgba na my uncle na-egbu m. So maazị ama m ebe m mebidokwa abalị mana eziokwu kwuru onwe ya n'isi m kwuo nsị gị advice wa chọọchị ha wepụ aka from ihe niile ọ bụ gọọmenti na-emere ndị ọcha ha gwazi na ndị mmadụ na Jizọs na-eme nọ ebe ahụ ka ha na-eme nwebe mbọsị mbịa kịta sị na chọọchị kwesịrị ịrụ ụzọ ka ụzọ dị mma
Why na Catholic Church aloloza? Why na Anglican aloloza? Thunder fire and oka? Why no aloloza? I have never said that. See, I'm nekudobe moto bomb madonoza and see up for church. No da alolo. No le kucha na bara Jesus. Make I man amad na send moto azed. Ngwanezeni he bulonya. No trailer no obere moto. Ni je China kita ni manfu trailer no obere moto ka na agba at the same time. No bono no gwala inoge na government I deny like the same opportunity. Na yenwa kare mara na face government. Because all church kwesịrị ịrụ ụlọ bụ ụta gọọmenti kara ntụ na-akpọrị na fama rụrụ anyị industries ka youth nweta ọrụ akpọrọ anyị otu a from Block Rosario from youth anyị jee gọọmenti house otu a kpụrụ chaplet n'aka agụchi ekene Maria fada ekwu okwu sị na ụmụnne m ka ha na-ata afụ anyị nwere more than 5,000 students here graduated no job ọ bụ nwa bụ ajọ mmụọ ji akara aka fa biko na ọ na-ekwe ha arụ factory agwachagote ịdị free mara ihe na-eme gị mana maazị ị mara na-eji ekpere ọrụ ezinụlọ ejide kwuo isi tọrọ gị na be nna ga-akwatuo ya na asị na ihe na-eme familias dị n'ukwu osisi nwa Chineke obi na-erewa mmana ya deba so maazị ihe niile na-arụ taa arụ niile itipọrịpọ niile ndị be anyị na practice start n'aka chọọchị and chọọchị ekweghị ka ndị be anyị ma nọ gọọmenti na-agọzi mmadụ onweghị mgbe m si chọọchị dị anya anyị ọkụ nye anyị ụlọ ọgwụ nye anyị school. I've never seen so. No, ha wepụ ọnụ ha gwazina ndị mmadụ na Jizọs na-eme ihe gọọmenti na-eme. Nwanne anyị nwoke nwa virgin kpọrọ m dị kpochie na Abuja kedu ese mụ na ya na Chiedu nwa dike na ya alụ o wee jee na nke Elijah Enugu wee were olive oil baa ya n'iru mfu Davido si Elijah na ihe abụrụ ọrụ ụka ihe abụrụ ọrụ Jizọs ihe abụrụ gọọmenti ihe mere ya bụ scam. Na Chiedu nwa dike need urgent visa na anyị nwere the facilities ihe o nwere leukemia agbapụsị ọbara dị ya n'arụ agbara ọzọ tinye si buru ejewe India nwa virgin fia kpọwa m afa mabụ odum onye ọ bụ before si mmata ya asị mgbe ọbụla ọnụ ga na-agba pra na mkpọ spiritual father afọ again egosi m another side of Christianity. Ndị mmadụ wee tụwalụ m Davido tụgide Davido mfu ya njezi enyopo peji ya ebe o nyere ndị be anyị ụtarị nwa agbọghọbịa na nwa okorobịa Igbo ha ejitecha ụtarị n'aka na apịa Satan enye debe anyị mental disorder nnipụ anya febe nwa virgin na-eme ndị be anyị na-eruru na pọtọpọtọ ha na-ada anointing so wee face ya nwa I'm facing ya nwa. He followed the due process. He never prayed. He never called Jesus to fight me. He employed a lawyer, they wrote a petition with my name. They mentioned Mathias Ezeaku Ejiofor. They gave me the petition and I read. When I police station Ogidi, na cover Bembi, Idemili. Zone 13, na cover almost 4 states in the southeast. When I police station Nkomahia, zone 9 Omahia. We jewe Abuja. Ebo kuna garon. We tie the police na plane. Eba plane. Eza kaya Abuja stay Holy Ghost fire. Ndangolo. We buy flight ticket to and flow. Bia broom tie na flight. Je pochie mu na imesel. Okwa mmadu mere ihe ni na through the work. Nwefe ji me arrest through the work of government, not Jesus. Otu government is idobe here. Now here because if we're going to the role of man in Nigeria, just wait till the men mad arrest. Government are role also but once they go they involve. Monopolies are government iga famandre. Okwa afage nyai famanyai. If otu an agency where they men arrest through government work, otaka government is the men arrest. Otu akọ government making iruru ayozo. Tinye ọkụ not Jesus. So one virgin need head reality hit go follow up where offense is a government. Just say what government Jenny Chidele Monia. Government are there them. But now the same people rap what government. No one what Chicha graduate in at all. Government release any mucha your own intoxico at all. They will not do it. Come and watch Makano on Korea. One virgin up for any uncle to come and arrest me or NJ. He followed due process made for it everywhere in the world, which is power of government. A mere arrest.
o mechara ma rest na November ruo December time ebe ma mmiri ọkpa mmiri nwee shuga bụ ihe a na-akụzi ka anyị mara na ụdị ha nwere ike ime onye ọbụla na ọ bụ na anyị nyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ mana nwa virgin ga-anọ na-agwa gị na ọ bụrụ ya portion na ọ bụrụ ya portion onye portion Chidebere nwanne m nwoke onye Nnewi na-asụ Igbo na-asụ Igbo ka esi na ọ bụ portion nke m onwe ife ọjọọ mere Chidebere echi azụ otu ọ bụ onye Igbo ma aja na Igbo ekwe na agbapụrụ m ya n'isi gị ma n'isi m kedu uru m nweta nothing. He's my brother. Nwanne m na-asụ Igbo bụ mụ na gị nwa anwa afọ n'obodo ị nọgịda ka anyị ga-esi maka onwe anyị kedu the reason maka na anyị bụ ndị Igbo ọ bụrụ ka m na gị ga-esi kene ka gị na onye Yoruba ya esi kene ọ bụrụ ka m na gị ga-esi kene ka gị na onye Hausa ya esi kene ọ bụrụ ka m na gị si kene ka gị na onye Ghana ya ekene ọpọ na anyị ncha niile bụ Black Africa because na na-ebe ekechie n'ama eburu na wa na obi yatago so o wee bụrụ ya nwanne anyị nwoke bụ Omoto Papa J Pablo ka Chineke na-eresi ma mọt orela mọt eluigwe ihe fọzi ire bụ Heneke na Hero ndị eluigwe ore na ki ere okwute ru ihe niile mgbe m bịara gwu ya na ihe ọ na-eme adọrọ mma ndị mmadụ na-ebelive n'ihe na-emebi eziokwu ndị ha dying otu ọ na-emekwe prọfesi o nwere ihe zoom ọ na-eme over 1000 people na-ekiri ya na TV onogide maka video ma bịara scatter everywhere on internet. Yes, Mathias, wherever you are. Ndewo, enanonum. Ya ma ihe na-ekwu. Owebu na ozioma nziri bịa tisi internet niile okwe ya njite otie Mathias. Nigeria police are not dead though. We will send Nigeria police to go and look for you. Reality hit again. The same reality hit in one go to school. Maka na industry adro. Kama ondoka ga one my akwa government has akwa Jesus. But the same reality now hit Omoto through me or government which is police. Also no go na man on na Nigeria na Interpol everywhere. Okwani hen ne go call them. Mgbe nke Suleiman kede semone. Suleiman pata one members ya na ya kpere kidnapper ji members ya. Ihe aji buru nwoke dị ha na ngada nwụsịsị ya. Ha wee na ya biko. Wee krichi evidence mkpe ọ guys ya na ịbụkwa na ajọ mmadụ. Ị nọ na position egwa ụwa that Nigeria na suffer from insecurity. Kedu ihe ọ ị manipulate and ihe na-ewute m na doctors no there. Lawyer no there. Onye mee mass communication no the graduate ndị mee political science hancha nọcha there ndị mee business admin na chini ake no without knowing no brainwash omero 6 months the kidnapper jam oyanwa jide 17 people osia gbagbusi jide moto ya gba ya dọtọ mana mgbọ abaghị n'ime moto ya because no na under common sense onya ya na gịnị nwanne ya ọkọ mmadụ gakwuru mmadụ ibe gị ka ọkụ ọgọ ihe obu kedu ihe obu bulletproof ka mmadụ ibe mụ na gị na-abụ nọrọ otu asị ka anyị lụọ ya ọ ya bụ Chidebere baa n'ime moto agba ya egbe na ọma mba na dị moto anyị arụ ya dịka mmadụ ọkọ wee ka Suleiman no need such protection ọ bịakwute mụ na gị nwee dị moto anyị mee gịnị anyị akọọ ya ọkụ ahụ rebia dị moto na tinye ego na ọnọrụzie n'ime such moto na-agwazi memba ya ihe Jizọs ga-eme elefa. The same man na ya kpere onye nọ na Germany embassy ekpere na ọ chọrọ ije France nọ na Germany airport ọchọ ije France akwụkwọ oji adịghị mma ọkpọ ya na fon ya sị ya baa n'ime toilet baa n'ime toilet disappear nweta onwe ya na toilet na France ọ dị mma so maazị Chidebere ọkwanụ ndị ahịa saraba anyị ọ bụrụ na nwere anya iji afụ ya ghọta na Ezeaku nweghị onye na-esi emo ya nọ ihe mfụrụ ọgụ mfụrụ ka nna anyị